I can see you. Good morning, sir. Dalo, sir. Dalo. I gasha through video melu about COS and Okwuluora. Then we go to video, short video. Kelechi drop as damage control. You gotta go. Kelechi drop that video, but all move Kelechi. After mfuchalo that thing, video Nkulu, I will never talk about COS again. No move Kelechi. Remember, I'm man nina yawum. But I am saying, no move Kelechi. After watching that video, the very dark man no drop about COS and the Okwuluora Ndi Igbo, I will never talk about COS again. Look, let me tell you people, na any day Okwuluora Ndi Igbo ya sopa na police station makive basalu COS ya otilo, that will be the end. I said it, and ha push gidoliye we push roye to that limit. Now odoge ewu na ọkụkọ anya obolo na the end 100 mmadụ ruo na 100 survive 100 ihe puchuzie na 101 ebe onye ọhụna mma na the end 100. That is what they ended up doing, and I told them so at this point obolo no mo Kelechi TV, I will never come to social media to talk about COS again. I will never talk about COS again. But Kelechi when I work the speedy before, even before the rest of us, I digest your message VDM. Kelechi Bunuzo, then on Facebook, instead of why that apologizing to Okwuluora. So even the way she made this broadcast, can we go Kelechi na? That broadcast to Omelu, that broadcast to Omelu, Majesty CEO. Dalo welcome, oh. That broadcast to Omelu supposedly apology to Okwuluora Ndi Igbo and the ABJ. That broadcast Kelechi Melu. Mepe oh no mepe say you can imeshikwe oh. That broadcast Kelechi Melu, that video Kelechi drop supposedly an apology video. Now na moram on a message that apology. On when Kelechi when he tender that apology on behalf of him and his group of company. Makaham group we company. You were on a handshake there, they attend that apology one after the other. Mana that video Kelechi Melu akawu an apology in disguise. Mana due to pride and the ego na Ndi Igbo n'ime epota bia kevia wola ayi egwu kevia wolu dimba ifkwala afọ ọnụ ebido ga ebe agbalu ebe na ira afọ ọnụ self emekata na nchebin ogosi na nwoke akpụ mara na afọ ọnụ akpụ mara Kelechi pụta kevia wolu odogwukwu amụ na ngada to kam kevia wolu egwu kevia wolu brain ụmụ nwaanyị anyị kara aka kevia wolu brain ụmụ nwaanyị anyị kara aka egwu kevia wolu brain ụmụ nwaanyị anyị kpọrọ akpọ ụmụ nwaanyị anyị na-erisi beyond the keda kevia wolu anyị niile egwu. Let us go to VDM video. Dubenke nsere daalụnụ Igbo Nation TV, thank you very much. Daalụnụ hinne o agwa m na yesterday na etu aga nsi na eko yesterday ka mma na ride on a na-agwa m ahụ ride on enu ọnụ yesterday ka mma na ride on a na-agwa m ahụ ride on enu ọnụ ịghọtago na ride on a na action say n'azụ. So we will continue. What do you mean here now? Yeah? Also, going. He may people who since. Okay, we are here. Okay, Kaije na VDM, very dark man. Emana ejirozi
eji ozi fake account emepesa n'afọ were ama nke the real account mana the real account ya nwere 700 and something thousand followers. Na mana ndebe anyị how many account ka emepe n'afọ this guy? Hey, ndebe anyị ma elu nwa anyị ebele. Ndebe anyị ma elu nwa anyị ebele biko. Ndebe anyị mere onwe anyị ebere na ịchọta afụgo m akaụntụ ya onye oke afọ daalụ ana chajikwo aha chaji in regard to petition, yes enwetago nya ọ sịrị in regard to my petition, Okwuluora came in for questioning at the cybercrime department of the Nigerian police in respect of the COS scam worth over £125,000 that happened in his WhatsApp group. Here is the progress we are making. Emana ife melu na ịnụ họ na Okwuluora ndị Igbo jere Abuja awọ maka na Okwuluora jere Abuja ejide God with Mexico daalụ gagalubo onye ka daalụ nọ dube nkelechi ịghọtago ife kpatalụ na ịnụ họ na Okwuluora ndị Igbo jere Abuja awọ maka na Okwuluora jere Abuja ejide Okwuluora detain onye Okwuluora jere Abuja wee jide Okwuluora wee detain onye ọrọba Facebook esi na-etu asetie alama. But unfortunately for them ha amaghọdụ mgbe Okwuluora ndị Igbo ji wee jet ya into Abuja, jet ya out. Okay, from program Okwuluora na Facebook ifuru ka anything interrupt program ya o show ya Okwuluora flew into Abuja and the people were out. Okwuluora jere Abuja ka etu aya ndị DSS invite ya Senator Ifeanyi Uba a fly ya in and out. Etu aya na ndị police invite ya Ndi Uba ịghọtago ọjụ ụzọ kara ha ndị odogwu ibe. He flew into Abuja like a big boy. Ịghọtago ọ fly into Abuja as a big boy ọwụ. Ịghọtago fly kwa out. Auntie Ishi Francisca, good morning. Ugo nwanne mmadụ, ugo nwanne njem ọnụ. Ezigbo mmadụ daalụ nne. Ịghọtago Okwuluora fly in o jetri in into Abuja maka isi fly in ọwụrụ mgbe no Okwuluora jetri into Abuja, jet ya out of Abuja. Now if I will just a friendly discussion and hang out. You want to go back to business on it because if I mean you know anyway. You see, so that is why Ijiho no name Okwuluora arrest. Otherwise, since the VDM will lodge in that complaint, that petition, had a show for Sayabia to Okwuluora share on aka na okpa kporie ka ha we bugaria Okwuluora Facebook. But God is very gracious. Because I monya iso nazo. What I go? I have studied China this case of COS from beginning to end. We put away one. Now continuous that Okwuluora. You are chasing the shadows. Onweho police not anywhere, even na UK. When you hold Okwuluora and Igbo beyond 30 minutes or 2 hours. For what? For what? On no 2 hours na any police interrogation. Mano no maybe no piano. Onwe onye ọzọ ha na ndị police no. A na-echesi kata ọ na-elu. But not detaining him or wasting his time unnecessarily. For what? For what exactly? For crime or committee. I make unu water
na ndị na-akpọ afọ Okwuluora na-akpọ afọ Okwuluora out of hatred. They are being malicious, but Kita, their eye don't clear. Look at what the very dark man says. Yeah, I can make program. Call ya happy day. Call ya happy day. Man, a live program. You do your podcast. So, come on, I call or ya be on a phone now. Oh no, my object or interrupt or even name. So let's go. Oh no, play. Oh no, somebody they loom yes. Oh no, clear. Somebody they loom yes. We go. All right. So, in respect to the whole COS matter, if you remember, I filed a petition against Okwuluora, the owner of the group where those victims were scammed. So I filed a petition because the victims complained to me that they were scammed £128,000 in a WhatsApp group that Okwuluora created. And when they started complaining, he started deleting their messages. To a point, then he deleted the WhatsApp group. Now, Okwuluora came in for questioning day before yesterday. Went through thorough investigation and thorough questioning, and at the end of the day, the police got what they needed to get. So at the end of the day, me and Okwuluora met. As you can see, that's a video of me and Okwuluora. This was taken yesterday night, and we met. You understand? To be very honest, after talking to him, his biggest mistake was to delete the group. However, he said, after talking to him, his biggest mistake was deleting the group. The reason why I deleted the group is that insults were flying and threats were flying. Now, the funny thing is this, right? Okwuluora, and I found out, Okwuluora showed me a petition, you understand, that he submitted to the DSS in respect of this case. You understand? And that's when I found out that Nigerians, most of you, selfishness and greed, might be a problem. Okwuluora gosiri a petition or submitted to this DSS and never on no way shop na Nigerians na selfishness and greed within any hand. So let us fire down. You understand? Something happened to a group of people. It's them all now walk hand in hand. Some people they go back. Go the spoil case. Okwuluora say something happened in a group. Instead of few people to walk hand in hand, some people they go back, go the spoil case. Owewolo nyawe fa ha na-ekwu maka mgbe Okwuluora na-agwa ha no here unu blow na this thing out of proportion. Mary we regroup with Kelechi na ndị otu ha we mess up a good case. They messed up a good case because they want to bring down an innocent and a good man. Efulia maka ndị sị na onweghị ife Okwuluora na-eme na Okwuluora akụkọrọ ọkpa dewe na onweghị ife Okwuluora na-eme. Follow us down. He said the woman where collect all this money. He heard that the woman was coming to Nigeria. He quickly went to go and meet DSS. That DSS, so they are accusing me that I'm the one that scammed them. It's not me. The woman that scammed them is coming to Nigeria this December. You people should pick her, you understand, so that she can pay people their money. He now went to the group and told some of them that, see, this woman is coming to Nigeria. You will get your money soon. You will pick her up by DSS. Only for the people that he told to go back and go and tell this woman again that want to tell you something. You give us our own money, then we'll tell you what Okwuluora is planning for you. That was how some of them went back to go and tell this woman that scammed all of them. That went back to go and tell the woman the plan. The woman did not come to Nigeria again. She now paid those other people that came to leak the secret to them. Now, when you know what I eventually call alone ever. Imana, some of you at home. Can you fit batalo? Oji we wulu Mary. Ka Madam Flo ku karisha na alugwo. Carry other victims. Onajugo onwun ife batalo. Na ụfọdụ victims receive go even £1. But na Mary receive go more than £10,000. Onajugo yo onwun. Now, if the very dark man ukwulu eba or ring a bell na ntị unu that no Okwuluora puluna Tisana plan in motion to arrest this woman no Obia Nigeria. They petition ego sele the VDM ego say petition ye put date if date or won't get your fake it here.
no petition edelu mgbe edelu ye submit ye to the DSS, which you can go and verify. Now this woman na abia Nigeria. Now somebody from that group wee jekwu Madam Flo wee je leak area security wee gwe mi ife do to am ife do to a then leak area secret of ife na shime. That is the only reason Patalu marriage will receive more money than Ndoso niile. Una aju onwu ni ife Patalu oji we wolo Mary wonya kwọ na more money. It was a deal. It was a deal. A strike. All the too sharp. Now mgbe deal ahụ strike lead obezie ofuzie na nwanyị akwụpụ na nke ọkwụpụrụ ya that time as he dey hot nwanyị lọkụzie ọpụ gwa nya bịa na be obeluzie akwa pụtazie little ka ndị ọzọ niile ma no Mary bụ ụzọ wee betray her at first. Ndị ọzọ kịta o nwere idea no Mary wonye lelu ha at first. Nya lelu unu niile kobo wee jenalụ some of her money. Ịghọtago pụtakwa n'ikpeazụ chọkwa ka ọ pịakọsịkwa unu isi ọnụ ka unu continue na-eme more mistakes. Have you seen? Let us fire down. It's not that na information I had at our disposal. Aye mana ego ni na akwuru Mary. No agreement and the deal. Nyana Madam Flo meleme. We know. Aye man, but I actually would God is our witness. Why mo na papa wo na ebo o got different neku. Aye man, no nwelu discussion Mary na Madam Flo melu eji wee kwụwa Mary ụgwọ ye hapụ ndị ọzọ akwụgo Mary ego ne ka akwụgo Mary a lot of money. Why no nwere ndị nye bụ 1 naira. Now this lady natanala a lot of money. She gakwa back jekwa collide kwa with ndị ọzọ nya sell the rest of the victims out. And the moment opolo from that WhatsApp group ojekwa collide kwa with Kelechi na ndị otue na-emepikwa ife recruit kwa a lot of people from that WhatsApp group emepekwala again. Okwuluora mepekwala again. Onwe information a na-erelease ebe a ewolukwa information a generally kwala ha hapụtakwa na Facebook na-eme square up. Even after anyị mechalụ mepekwa another WhatsApp group ọwụ mmonwawo admin ye ha recruit kwala a lot of people n'ime that WhatsApp group esikwa ebe a generate information. So which way ona achọrọ ega ka ona just chọọ ka ona akpụtọgharị afọ Okwuluora ndị Igbo. Let us fire down. Continuously, Okwuluora said he has tried his best. Me now only the petition and see. You understand? I saw the DSS petition that he went to go and submit. Okwuluora said he has tried different technique, but other people goes back to go and tell the woman. Do you understand? That means a lot of them have been sabotaging this whole thing. Exactly. Now, to cut the long story short, you understand? Okwuluora said he will do anything to prove his innocence. That even if it means that we sell all his properties to prove that he's innocent, that him is innocent, that he does not know anything about it. And then he made me understand that even the business that they are talking about, say that they did not do it in the group. Those people carried themselves and went to the woman's house. Now, this particular place now, we are trying to let people know that this COS business started outside the WhatsApp group before it came down to the WhatsApp group. Now this business started first outside the WhatsApp group. Now with this woman who was at this thing, now a lot of people up go outside the WhatsApp group. Jemeye, not because of Nanda Jemeye Kulu Nanke Hamelo Walkolo. We even convinced Siri. Then on the WhatsApp group, Iji just Jemeye. Even ABJ spoke out of the conviction no when and the Jeme who Nanke ha Walkolo. I'm on Latin can naso, Koibo can naso. Or grammar can naso. Now the whole business started outside the WhatsApp group. Onwenande Polo from the WhatsApp group. Chat ya, Madam Flo, direct. Nyana hajeme business COS ya. Even ndaho because each time we ABJ na gwa owu no nwere nde megolu nke ha gagolu
ha bịa confirm more. Then those people bịa confirm more, yes. Na nke ha apụtago. The whole essence of involvement APJ Interior and DJC gbawo Okwuluora ife based on the conviction no nwere ndekwulu na nke ha apụtago, and those people did that business outside the WhatsApp group. It was even nekwu. So they get one ntio. Man they now marry outside the WhatsApp group. Han chance on the COS victims. Man we don't. Now, they waka go the woman house for where she stay for London. Plenty of them go there, go help the woman. They waka go the woman house where she they stay for London. Mary and his groups of company. They waka go the woman house, so no be Okwuluora house for any good they go. Cook, wash plates, do this and this one. That was when they paid the woman the money. Very dark one. Also, wash plate. Do this one. Do this one. Even I shake back over Nambuhalu and came Madam Flo that they did a lot there. I don't know when they go my red wine. I don't know when they go my red wine. Oh, for no VDM can't you? I don't know when they sakuru me fell before I walk. Did not pay the woman the money in the group. So you see Nigerians that did not pay the woman the money in the group. Now let me not tell you where it's bad. This woman, no, nobody say they did not pay the woman money in the group. Oh. They paid the woman money in her house. They did not pay the woman money in the group. Her who gonna group ABJ no Okwuluora will see the woman. They went to this woman's house and paid that money. Let us fire down. She hide for UK. Then they see the woman koro, but they don't fit do anything because then by CO. Then they see the woman koro for UK, but they don't fit do anything. Very dark man. Then they see the woman koro for UK, but they don't do anything. They don't fit do anything. Okay. Yes, it's illegal, and the woman knows it's illegal. So these people now don't fit go report to police. Yes. According to Auntie Ishi Francisca, there is nothing legal in illegality. They are seeing that woman kolo. When anything high because na ha man business ha melo illegal. Now, you understand? So Okwuluora on different occasions, he has shown charts where he beg this woman, say, Madam, you dey spoil my name. Pay these people this money. Everybody think we are working hand in hand. You understand? So I will say, from my own conclusion, I will say Okwuluora's biggest mistake was deleting the group. If I just leave all the old charts, you understand, make it present to police. Okwuluora goes to a chat on different occasions. Ebon a chat this woman. Now see this woman biko. One day mmadụ ụgwọ ya na ndị mmadụ na-eche na aka modo na-efe a. One day mmadụ ụgwọ ha. O gosiri different conversations ya na that woman na-enwe. O wee conclude say we say na nyanwara based on his own conclusion. No feel na the only mistake Okwuluora made wo he delete that group. But again, o nwere ife okwulu. Make it present on the last day, say, see the charts, everything. My hand no day. You understand? But I guess him being the kind of person he is, he does not want to allow. He said they were threatening themselves. Now why he say, I beg, make I delete this group before somebody go attack person for Suzo place. Now, at the end of the day, myself, Okwuluora, and the security operative are working together. You understand? So we'll try to get the money back for the COS money back to the victims. Also, I want to give a special shout out to the NCCC department of the Nigerian Police, the Cyber Crime Department, for always assisting me when I bring a case to them, always helping me to fight. And the FCID, they are there. Shout out to you. And don't play. So, Madam Flo, return their money before this thing go back past like this. You understand? Just pay all these people their money because you get go rich now you go the best go. And by that time you go don't learn and you will learn the hard way. You know VDM don't play. So you better don't play. Else you gonna learn. The moving trend, at the end of the day, the very dark man will say, Madam Flo, return these people money. Return the money where you collect from these people. What does it show you? That according to VDM now, Okwuluora is no more the suspect.
the first video mere maka this case. Hash okwu niile okwu ka hapụ isu n'oyiwo. O pushuru etu Okwuluora Ndi Igbo. Even Okwuluora Ndi Igbo only 24 hours. But after everything, after Okwuluora jetted in to Abuja, just as a big man, o jetted in. The bourgeois in the society. Nda can a fail Okwuluora join go that group. You must not be at Ezenubo. You want na what Ezenubo park ya private jet on a hangar Abuja Beni or Enugu. Before you need to go among the bourgeois. All ni ikwu na men na anu ife ikwuru. All ni put to call na men na answer. All ni ikpo oku na men na aza. One neighbor isogo ni fa na-eme. Ibago ni fa na-eme. And that is if I na-ekwu. Okwuluora gara Abuja ka a big man. Pụọ Abuja ka a big man. Ịnụrụ ya na ntị go. O disturb any program here, normal program here na Facebook. O disturb on na-emele onwe mgbe page Okwuluora nọzi one day a post even other possible now. Other possible. Ebe ahụ ọ nọ sef ya na ndị polisi na-akpa nkata ọ nọ na-eme post. Ka o jecha social ndị polisi ya na VDM nọkwa that night before we jet ya out of Abuja. Na nwoke ha n'ọnụ nwoke ka ibe. Ebe ọnụ niile ha na-agba ahụ mgbe olu na action amara onye wu onye. The only reason pattern na Abuja Okwuluora jelu na ịnụhọ ya all over social media is because na nwoke gara Abuja ka odogwu pụọ out of Abuja ka odogwu ịghọtago ka ịkpọbata nnukwu mmadụ even his own personal money na this investigation I made asịrị ego biri anyị ego igbe ego no tele na that investigation and everything gal my security work niile ha na-agwa ya n'alụ igbe ego no dogbu a na-abata tere na achọ m ịkwa afa until ọ bataluo igbe ego no tere na ma the level of investigation emelu mmụọ na-apụ apụ Ezurigo mmadụ ka ebere mmanụ mba amụgadago mmanụ update ya na etigo n'Okwuluora na nga Okwuluora abago nga anya mmiri even man, I just mean both people was COS, but at this moment, me broadcast because Chocomilo, Mary, Ogedwin, Madam Joy, Gist, and the Kenichi, all of them made demand their apology from them because now the sentiment guava mespa me para ponya ka ije twa this morning baju. Okay, okobe megire go no police turu very dark man. Ege chami even in a very dark man. Ege ro mi na page here, but ege mi eba. So, at the end of the day, or the sentiment man I have na your papa na buy or very dark man that Madam Flo bring this money. Obulu Ndi Akweli even guava no to silver rapun Okwuluora and APJ. Nanda na ye kwestro onwere de ebe yesu we na weta ndị to this matter. Let us move and find this money. By now I got capital go. Faneni okwu mo na ikpo okwu ayo okwu ndị na-amara ife some people say na mbi na Ghana na onwere anything to contribute. Now, like you said, fair men are the last thing back get to Okwuluora and at the stand na ega nkwa na o ega na o because that the target now ije attack Okwuluora ka ebulu Okwuluora ti na nga which mputa ebe na agwapa na ebe ma akwa na ayo these people na siba that na onye unu na akwa afa na meme na security investigation enwere investigation ndị ka ame nke mwa me ka nke fama now see your personal money now see your personal money I'm going to expect these people na ga balia very dark man otu basi akpali mo na ina abu and the meronia mmeme famo dey obuga na be meria mmeme broadcast to demand for it because all the money na bulu na COS akwesị na ga-akwa ile obugodi 5 million naira. Exactly. I know how much I invested to do secret
secret investigation na this matter. At the end of the day, all one them I na bana me social media sifa ka isi na otu a mee ifa rapu no mmadụ na abụ awuru na shout we bi jo Okwuluora. Na since onwere na onye mmadụ Okwuluora ja Abuja na akpogoli police or pay their way. Apart from the creative that we open yesterday, onwere onye ya man Okwuluora ejega Abuja na nobody will anything. Okwa Okwuluora man asị na ya akpụrụ kpotu ya tụ anya nga 24 years no ozu and the one up Kelechi kwuru ife ahụ after VDM mere post ọkwa post VDM ka oge shara wee bịa kwuo datịrị okwuru ọ na VDM ekwughị ife ahụ onwe onye ya amaghị na Okwuluora eje na Abuja and onwe onye bụ ụbọchị ejela Abuja ahụ maka VDM akpọghị date ife o kwuru na ya nọ last night mana onwe onye ma mgbe ejere dị Abuja sef. Economy very dark man to be sincere with you, but I gave you Kelechi. But listening to what Kelechi said, I'm alone na things I got well. But I gave him a very dark man who, but even the better live video and I'm a lot of them now here. Even my book Kelechi na phone, na money at the close. Openly I am my apology. At the end of the day, and the money I bet you 1 million naira. I go and say, no, open a mecha CIFA, open a Okwuluora, then a distant no one in Okwuluora, 1 kobo, even many 1 million. And open here made something to me. Yes. Now, the members here, Ogo police, Okwuluora, Abuja, very dark man now without 24 hours. That mission, I carry gear on. At the end of the day, the same very dark man, where but I will in a the sentiment, Ndi Igbo, now boom, one them. For more than 4 months, Kaime, or where whatever the sentiment, Kelechi have that way push even in Oku, where the kiss Waja, sorry, even in a man, Ezugo, sorry, even in a man. Naya, I find it out. Okwuluora, sorry, APJ, sorry. Naya find to go out and even in a man, then the Pacosi, man. Oh, if I enjoy, I don't know how people take this Facebook or something. I'm here to easily for anybody to instigate anybody to give me money. But all the even yesterday, not that gay brokers, we are not a very dark man who can do them. And what's many intention you focus US apart from only the ready, not okay without the money. Kabo Okwuluora tackle, Mokaba ABD tackle. I'm ready. But I wasn't ready for that. But broadcasting concerning this thing is to analyze it very well. From the beginning, more buying to it. The sentiment they put one na yom one night Tokomilo, Gedwino, Mama Mommy Joy, Macavilla, and Unwebe, now your team went up. Walk what towards this morning. Kaira Pwe BJ. Onwe doing that up for no what. Nande defend Okwuluora. Even at the twice the Vasino okay, Dakota, one them work, okay, Dakota number from anywhere. No, I mean, their side the Okwuluora. At the end of the day, very dark man of what I kita, or what the sentiment may poo. The sentiment money they put the sentiment money make up with a cover. Now, at the end of the day, Mary Biano, Many Mary na phone. We are not put on a live video. Very dark man, you to see up on again. Yes, no, yeah, we feel man open or Maria, Famala, a very good man about Chief, as home one night. Man, only she put on your Delta or on your Caluso. Who the sentiment Monina Bude, who found you to Abasia Monai. Although back and with because they might start looking for another power to arrest Okwuluora. Maybe in a very dark man is powerless, like that the freeze, like Waja, like Yesugo. At this moment, they will start seeing it in a very dark man or the powerless like us. So let's see. More extra power. Fine, we keep that very dark man. You to pass well on those. Obviously, a fair area. They are all go na Kende Yoruba agba obi ba iguru he je kuna nwoke bini gba obi ba iguru o nwe ko wulo nya asa ka ha echefu agba. No, authority because if a lot of people involved, you know, a lot of people involved, and we are brothers. Even if we na one day. I'm not saying if one day
wee dị otu a anyị settle within ourselves. Ọ bụla outside ka eji ekpọ ife very dark man na-agba ndị afa mee with the sentiment na-agbafa. At a stage, I reach agreement with these people. Siba, they should stop all these insult online. Can I walk go to this thing underground? They agreed with me. A day before that day, Monaba push on the team. Fire again. Every time effort to put to make sure they settle this matter, these people destroy the whole thing because Namu woni Igbo. Because Namu woni Igbo, and because Namasro si de puto Okwuluora, which I have told them. Kedu ibe a na-akpụtala Okwuluora ka etu ihe esi wee bụ onye a na enwere ebe ihe esi wee jideta nwa onye a wee tinye na this matter. Yes. Nwere otu ihe esi wee jideta ya n'elu ụwa a wee were ya wee tinye na this matter simply because na o nwere onye ọ na-awa naira di ya. Ọ dịrọ da wee n'ụdị ife dị otu a na-eme. Now people bụ ndị na-alụ ndị mmadụ ego jenye Madam Flo sit comfortably na social media na-asị na Okwuluora bụ onye ori whereby na ndị ba na-ego fa akwụchi ya be for that money. Yes. Achọghịzi m ikwu okwu COS ya mana kịta anyị na-ekwu ibe amụ na-atọ mana anya mmiri gba n'anya ibe anya mmiri ji gba n'anya bụ after listening to ife very dark man kwu na ife I play get on ife okwu enwere time yesterday but m ga-eje gee ya na mana listening from what he said on the audio you are playing anya mmiri gba n'anya because ke the best thing ome ke his greatest achievement Igbo Okwuluora police na police no Okwuluora gịnị. Is it not the sentiment I know that since Kaime Ashobu one neck? Okwuluora ajekwa n'ebe a gwakwa ha the same thing anyị na-ekwu since ha hapụkwa ọnaba keruzi isi okay kerifa achieve si na onwere ife achieve na abụrụ na ba ya apụta ma apology for ndị ya emenwu na ama na onwe ndị ya na-emere apology because their aim abroad to get that money. Their aim capably Okwuluora because na fan Okwuluora mwe. Yes. And another thing another thing kita ka meri ya ama ndị na-agwụ eziokwu ndị na-agwụ eziokwu na ndị pani akwụ kita ka meri ya ama na maka nya waga ndị anụ log na social media na ọ bụrụ maka Okwuluora for ndị ya sị na at least na na-emere Okwuluora pụta bịa kwuo okwu ha afụgo ka Okwuluora kwuru no the petition to DSS. Or how many Okwuluora ji wait the petition out to DSS? How many wait the petition out to DSS? Conversation Okwuluora na-enwe with Madam Flo. Or how many push here or when they with that conversation with Madam Flo? If I actually social media noise, can they make noise na social media? Now drag Okwuluora up and down. They messed up the case. By Igbo put na Facebook. Or we don't we plan on ile nwelu iji wee so nwanya. Ha put na Facebook block nwanya na puseje. They ask hello number 1. I batakwa n'ime which is another opportunity ha ka eji sit kwa back. They press kwa no matter na I press. Ha repeat kwa the second mistake. They kept making that mistake until keta ha lulu na table Messiah. The new Messiah of Nigeria. Very dark man. Ha believe na case you no solve no only ya solve near so kita arrive at the same spot ebe I know what will be the next kelechi owu no na ebe a kelechi the most honorable thing to do is to come out and do apology chief una anakpuna ebe kwa apology team up and to fight for the money. I can ready fight for the money man I doesn't ready ikwu okwu because na emecha investigation niile mmeme ịma na ọsọsọ ịma the spiritual work nlo na this thing. Yes. I ga mfa na this COS of a thing but ọ bụrụ na ncho ije wee bịa build with followers ma anything there is still a way to get that money. Yes. But a way of getting that money we need to come together. Ọ bụrụ if I get individually because you could remember when I was telling them that na I chose me okwu COS ya ọ bụrụ apụta agba kamera akọwa ọnụ na ma chọs ya ọ bụrụ inwe interest ka e weta ego COS then chat ya nka m na discuss otu a esi weta the money. I am still saying it that na there is still a way to get that money but I ga-enwegodi unit on social media first. Without that unit your man work because mụ na anyị na-abụbidolo ya ndị ọzọ agbaba anyị tako ka ego esi waja na ezugo and ịma na ife me oge mụ na anyị na-abụbịa ba into it ka ego esi wuzi waja na ezugo ife settle this matter. A lot of people believe na anyị aganwu fa anyị ga na the matter
But now I have seen so many things concerning to do with the matter. So I believe I can wait, but I can make good settlement first before we can move forward. And they involve even for other people I'm around the money. So some money now because I show you no money. Maybe money no Okwuluora and ABJ now. Na social media, while everybody involved in this COS of a thing. And when another person on the fabric. Also, some money we can testify. These are the people. Ana Lego and Dotus in Alfego. Yes. So from we very fan melum. Oh, these people never back day in and day out. Fan back every day about their money. I can wait to get that money. Mobile follow the right procedure. But we need unity. Nde major. I got your bambayalo. Nde maybe ababa. I get tender apology and we unity. Then the team were up as a force to intercolonial ego. Now, ndị nke bụ ndị wekwara n'ego apụtakwa ndị mmadụ publicly n'ọkwa na anyị nwabụ ndị zuru ori na this platform eji afa Okwuluora mepe ma ọ na anyị nwabụ ndị na-alụ mmadụ ego wee wejere Madam Flo imesia ife ndị mmadụ amala eziokwu ndị anyị enye blame weba 2-3 days ife niile aga we now team up together to move forward. Enwere ife a na-agbakasịrịla arụ na this issue anymore. This is one of them. Igbo class word so ọkwụsịrị ọfụma one side ọ chọrọ ikwu full one side. Ebe sọrọ ndị na-adọli Okwuluora kịta kele okwu nwere ịgwa ndị Igbo kedu ejike anụmanụ akọ dị akụkọ a Okwuluora ụmụnne anyị ndị eji ego a nwanne anyị ka awụ ndị na-agbakọ n'ụgwọ nwanne anyị ka awụ so amala ka ekwuru anụ mmemme ihe chesi mayu ọ inwe fans anụmatọ dị akọ a so amala ka ekwuru onwe m kwuru n'eziokwu achọrọ m ịma mmụọ na-akwa bụ dike n'ụlọ dike na-ama waja o kelekwara ezugo happy birthday once again. Thank you. O kelekwa nwanne mmadụ o tekwala Ezugo na-enye nsogbu too much. Mbọsị m ga-abata unu m na-eje Nnewi jenye anyị si n'elu ọta. Abụ side ọ na-agba ụwa mba adị m ha mụnwa ebe ọ na-atụji aka mana ịmana na ofeke mmadụ anaghị ama oge ekene nke ụkwa. Mba alaiki m nwunye ya mana this side there now ndị a niile ụmụnne anyị ka awụ Okwuluora ma ndị eji ego ha so adị m happy na mbụ ụnụ na-agba ime investigation ka afọ na ụmụnne anyị nwetara ego ha so ihe nwere ịjụ bụ anụmala ka ịṅụ mmadụ aṅụ ọnụ na eke ji mmadụ ma ọwụ na mmadụ nwere ishu ọgụdụ ma ya enemi mbịa na celebrate anụmaka ọ dị aka so waja ezugo adị m happy na mbụ ụnụ na-agba ịfụ na ihe niile gara ọfụma ihe gbasara issue of COS so na investigation niile unu mere na nchọpụta unu chọpụtara kedu aka ji ego a kedu aka ji this money ya why enweghị solution Igbo ozugbo ngo na-ajụ ajụjụ a na ike gwa ozugbo ngo na-ajụ ajụjụ a eso ngo na-ajụ kele aka ji ego a achọrọ m ịmagodo aka ji ego a why o ji ga-enwe solution till now aka ji ego aka ifuru ji ego kịta the only aka na-abụ ifuru ji ego kịta ahụ Mary na Madam Flo ọ ha na-abụ aka ifugodoro ji ego ọ ha na-abụ aka ji ego ha na-abụ ndị nyere ego. Okay, unu kwuru okwu nwoke Zimbabwe na-achọtago ya na ama ebe obi ya abụghị unu kwuru business go na nwoke Zimbabwe mere inye nwoke Zimbabwe ego mba ya na-ekwu based on ihe unu kwuru anụba ego ga allegation a na-ekwu based on ihe unu kwuru victims of this COS ndị niile victims of this COS o nwere onye n'ime ha kwalụwo na o nyere nwoke Zimbabwe ego direct. Yes, so ekwuru okwu nwoke Zimbabwe and dịka otu nshi wee kwu na enwetabe nwoke Zimbabwe na anaghị achọ ya achọ na amụtaghị okwu ife na-achọ Igbo class word ka okwu anyị ghọta the whole victims of this COS ma Mary kpọrọ onwe victim
ma ndị niile o nwere onye n'ime ha gwalụgo n'owoche ego nye onye Zimbabwe direct. Nke bụ eziokwu bụ na anyị na-ekwu based on so yeah, my question. Yeah. Ezugo biko ọ nwere ụdị ajọ ya dị njọ mmadụ rịkọchu. Ọ nwoke Zimbabwe wụkwasị wahala kịta. Anụgwara nwunye na Zimbabwe. Mary ọgwara na o nyere onye Zimbabwe ego. According to Ogunwa ihe unu kwuru ka m na-ekwu, ana m ekwu according to ana m ekwu ihe onye ọzọ kwuru. Ka m bịa Ezugo ewe n'iwe Igbo world class. Zagodi question Ezugo to ya. Adịm ala ga-ajụ mmadụ question ma ọ ya azara ya. That means ị chọrọ ikwu eziokwu and ị chọrọ support ibe a na-ekwu. Ezugo nwa ajụjụ ọjụ is that question. Nwaanyị ajụjụ m jụrụ ya bụ o kwesịrị ịsa m ya ọfụma dịka otu o si wee kwu. Ọ dị osi ise a na-abụ na gee ntị ka m bịa ịmara m nwada Adam ala ji ogologo okwu. Ezugo jụ ya rikwa question ọzọ n'iru ndị Igbo niile n'ebe a. na-ese na ọgwụgwọ okomgbu dibịa ekele m ọnụ. onye ji abụ ọrụ chọọ ọrụ na California jee na Russia jee na egwu ụgwọ ọnwa ya. O nwere ife a na-ajụ ghọta ife a na-ajụ maka nchịkwa ya ọzọ. Igbo class word Mary and the whole victims of this COS ka m na-ajụ o nwere onye n'ime ha enube na alụsị ha ji wee kwuo okwu COS site na ha woche ego enye nwoke Zimbabwe n'aka. O nwere onye nụrụ kwuru enwe onye nọrọ kwuru ya nara ọ bụwa ka m nọrọ kwuru mechọ na nwoke Zimbabwe based on ihe i kwuru ka m na-ajụ gị enwe onye na-ebu allegation based on ihe ụlọ ikwu o kwuru. So now yes bụ onye ịlụrụ kwuru ọnwụ na ịchọrọ ka Enugu akwụkwọ onye ebe a na-eme mkpọtụ o nwere nọ ebe a na-eme mkpọtụ yes so iwe nye m 5,000 ego igwe si m wee meelu gị akwụkwọ Amerịka m wee were wee jee nye Okeke ị mara onye Okeke ahụhụ mana a gwara m gị na m nyere ya Okeke ka Okeke were wee meelu data akwụkwọ. Ọ bụrụ na akwụkwọ Amerịka ahụ feluo kelee onye ị achọwa ka ị nala ego. Igbo class word in square. Igbo class word stara jụ na anụ. That is very simple. Okay, question ị jụrụ bụ now question ị jụrụ bụ ị ga-ekwu otu o si wee men ị ma bịa gbuo ya na akụ like now emepere platform kwuo otu o si wee men emepere platform ka enwe ike na-ehep ndị Igbo na-enyere ndị Igbo aka. Yeah, all the reason eji wee mepere that platform ahụ. Igbo work o nwere ajụjụ ọ jụrụ just a very simple. Ego ka mmelu akwụkwọ Amerịka wee were another person. Ị ga-aja akwụkwọ ha ọmụmụ ka na-achị ejenala ego. No, enwe ihe bụ na ndị ino ketere meet eje for in the document. Nwe ihe bụ na enwere platform emepere iji wee help ndị Igbo otu a ga-esi wee dịrị people easy. So here are different questions. Each judge joke currently the auto she will make. Okay. So when they are can you say okay what can you say yes stress ndị need COS ya tụkọtara ego jekwuo Madam Flo ego maka ka Madam Flo wụta ha COS. They gave Madam Florence money. Madam Flo were ego jenye onye Zimbabwe ndị kwụrụ ụgwọ COS ya ọ Madam Flo ka ha ejenala ego ha ka nwoke Zimbabwe ka ha ejenala ego ha. Otu o si wee kwuo otu ihe si were mee okwu ikwuru na-abụ ka o si wee mee ka o si wee mee ha emepere platform iji wee help ndị Igbo nyere ndị Igbo aka isi eji wee mepe that platform ahụ. In that platform ahụ now enwere onye bụ admin mepe that platform ahụ. So ma depụta now onye ji aha mepe that platform. So ma depụta now na-ebu onye aha allegation maọbụ enye ego maọbụ nkọ mba onye awụ eziokwu otu dị a na-abụ that platform a enwe onye eji maka ya and ihe
the program. Imagine na that if a mad 100 and now. Imagine na that program mad 100 and na at least even mad 50 share that program. When you remember that program couple now, mana program no people like that, mana. Who you share? Company share you couple yan. Igbo class one, Batago. Igbo class one. I get all of you. You know what with us? Yes. Mbagaba niru no nwere ajụrụ nga ajụjụ mgbe asa ajụjụ njụrụ owo na mo jụrụ owo esego na ọwụ na ndị COS victims wote ego nye Madam Flo wee wole ego wee nye onye Zimbabwe na na question nwo kele onye ha eje n'ala ego ha ọ Madam Flo ka onye Zimbabwe iwe sị m mba na ọ ife mere kọwala ife mere were ụmụ obere oge kọwala ife mere ọ pụwụrụ na ya ma ife mere. Okay. Ihe mere na ọ bụ na UK ka emepere platform iji wee help people inyere people aka mee ka something dịrị ha easy, and enwere onye mepere ya bụ platform eji aha ya wee mepee ya bụ platform etu oge isi, and onye ji trust forward onye people trust enwe ihe wụ iri dike na anya ụma nkọ, and the people who grow because of yanwa join ya na the platform because of no ya, and ihe mere na of that platform emepekwara mmadụ bịa si ozi na enwekwa social things dị on, then admin nọ na that platform confirm all the thing otu o si wee dị, and many people deny ya, so admin nọ na that platform confirm more na the thing dị okay otu o si wee dị, so a move go ahead. So all ka ihe si wee mee, so ajụjụ jụrụ m owu ịjọsọ meet agent may no wo jọm ajụjụ tinye si wee mee chọrọ ka m nwike wee saa gị ya, so ọ ya ajụjụ kwesịrị ịjụ m, that is it. So from that plan he said that can do no full question no to ife si wee mee ka ọ saa anyị can do no full question otu ife si mee. Yes. Okay. Igbo work class mmụọ na-apụ apụ isi no admin mere nke a mee this one no otu afọ ife si wee mee. Yes. Now the first question m na-ajụ na achọghị na-ajụ ukwu m nkweju ha n'ibe gbasara this thing, but I will ask you so that ndị Igbo niile na-ebe a nụ ife ị ga-ekwu. Now n'ime that forum emepe with Okwuluora, enwere onye nọ n'ime platform a kwụọ Okwuluora ụgwọ ka o meere ya COS? Na dịka aghọta nke m enwe onye kwuru okwu ya mere ihe dị otu a. Thank you very much. Second, kedu ndị nụ na-alụ ndị mmadụ outside obodo ndị nọ n'ime that platform? Kedu mmadụ na-abụ ma ito ịnụrụ afa sisi eji ekwu ibe COS a na fa na-alụ ndị mmadụ na-anọrọ na that WhatsApp group ego outside wee wejelu Madam Flo? Kedu mmadụ ọ na-ịnụ afafa ma ofu onye ma mmadụ ịtọ? Na ụtọ nke m enwe ka esi kwute okwu Mary, I think odinaya ya okwute enwe ka esi wee kwute okwu ya na enwe people na yes, let's say ka ya le gara maka na mmadụ ihe bụ yes ka mbịa let's say no so Mary bụ onye maalụ ihe ekwu nke nnọrọ mekwu ihe nna ma ya na agwago otu esi were mee let's say no nke ịnụ now since ịnụ no so Mary ma one other person bụ ndị na-alụ mmadụ ego ebe a wee wejere Madam Flo, kedu ife ego ba na-alụ ndị mmadụ outside that WhatsApp group nwe to do with onye eji afia mepe the WhatsApp group? That WhatsApp group now many people as onye ọ nọ as yes agent ka ọwụ o nwere ike na many people. You know my question in answer correctly ebe a kita I no answer in a do wrong question in a do wrong, but I'm not trying in answer the question one by one. This is the third one. I say nge ego mu awaja na alụ ndị mmadụ na WhatsApp group eji afa ezugo wee mepe mgbe jenye people luo ebe egwu nwayo. Kedu ife that money nwere to do with ezugo?
na the WhatsApp group. Mgbe si na wee je outside kpọọ mmadụ 4 or 5 na-alụfe ego wejalụ ndị mmadụ. Kedu ife that money nje na-alụ ndị mmadụ nwere to do with Esugo? Okay, the clear idea na abụ na Okwuluora now as ya nwa onwe people trust ya and anything si n'aka ya pụta people trust na ọ ga-aga ọfụma. Now enwere some people nọ there as agent half ihe ọma or ihe ga-abịara because ha trust na ihe a ga-aga ọfụma because of Okwuluora nọ there. So ha nwere ekwere okerere i contact by many people narakwa ha ego so ka ikwu okwu very straight. So this money for COS, Kelonye supposedly pushing that money. Kelonye supposedly a return a guy like it. Kelonye G-Gal to do that now in your own. Kelonye that money and Kelonye supposedly the money go. Onye suppose a return that money, I won't that money with the power of admin. So far that admin are not there, and all the capable, and when here we make a WhatsApp group. Only suppose you that money about Cos Saga. So what you are saying is that except that the admin. No, Cos Saga only suppose you return that money about Akaji that money, and all admin with that group with the power is upon who made that thing approve. Oh ya ka ọ dịrị a fight ya na onye a return that money oh ya ka ọ dịrị a fight ihe o kwesịrị ime ka afụ that na a return people ego because of all the trust emere because of eji aha emepe the thing all trust people nwere n'ebe ọ nọ because of his name ka o ji wee ihe dị otu achi wee dị people trust ya ọ bụ na ele admin anya all people trust and emere ya approve na ihe niile na-aga ọfụma. So, only suppose you return that money, Akaji that money. Igbo class word, Igbo class word. I'm an iwu na ya redeem for the moon. Mano kwande ya dokwa. Nya o kwande ya jo na ha ye kwenata. Mana nde ya de kwe ya de kwe. E watana. My happiness for una. Video Kelechi post to yesterday. O nwere another tone. Before the so gosi na enwe na olu nde ana anapụta from belief a unu na-enwe ije unu ejegido na jegido ruo mana tebụl VDM ruo na first headquarters Abuja ịfụkwa na ụgbọ nyagharịkwara na-eje na nke Madam Flo kere ife iji wee ka nọ ebe a ka na-ekwu okwu admin oji ego ibu ụzọ adịrọ na Igbo world class ma maka this thing. O bụ ụzọ bịa ebe a bụrụ ụzọ jụ ịma na ndị otu ha chọrọ ịta aghụghọ bịa ọsịgo nwoke Zimbabwe gwa. Now a proof to you that na for the mere fact that na enweghị onye nyere nwoke Zimbabwe ego, the only person who can lead people to Zimbabwe man is Madam Flo. Madam Flo feel one of the case will start one at table here. And before they lead the idea, I have who wants a mobile. Yes. Because as investigation says, he can lead you well to that place. Exactly. So if again go no go nutra, no ga ụgwọ ojibuna. No pụta ọsị na nsama ego na dị otu ọka ya gbata ngwa legodi na nsama jidegodi ịmara mgbe investigation ruru na ebe investigation ruru siri ike mgbe olu na Madam Flo ya akwụ ụgwọ nsama ya mgbe olu na ya akwụ ụgwọ nsama ya everywhere this year tight maka ọ bụ na ọkwụ ụgwọ nsama akwụcha ụgwọ nsama by na ife niile aka solve otu elukwa ebe ọ sị na ya akwụgo som nsama na nke fọsị bụ nka so before I get to Zimbabwe man, I get finish with Flow. We now move to Zimbabwe man. We now I gonna operate to go to around her till I want to see every evidence. So if we compare up just need a quick COS in this manner, Igbo workers. The media workers about what in
I'm like you, a stand on my own, just in case you. I don't know if no, standing I don't know one actually in my ear. And when you that now, I won't hear like I have been and I will Igbo class one. Okay, come on. Because I can Igbo. Our mental Igbo world class is one music is not going to give because a lot of moving government acquisition. The man is supposed to put the banana Igbo world class on can drop it. I chọrọ nkata ka mmiri akịkpa asụ onye ma ihe a bịara bịa ndị aka ọnụ okwu distract onye ahụ problem anyị na-enwe all those people mmadụ ama apụta okwu otochi na-akọ afọ eziokwu onwe ga-ekwu ya ihe a na-ekwu ndị Igbo because someone was just necklace, what was okay, necklace, yes, when I do number one, I didn't Number one at George Rogo Igbo class word. In on that WhatsApp group. Actually, I believe when you're not that WhatsApp group. Yeah, I know. Can be a WhatsApp group. Or I know that WhatsApp group. And actually, when you're not that WhatsApp group. Okay, good. And then they put that person also not on that WhatsApp group. Now I try to see. Oh, I need to amend okay, I don't to example. I won't even want to ask Jenna, assuming not Jenna shop. Obiko banana, make it some money, Obiko banana. Odogubitas. Odogubitas, hey. I know there are surprise, we're for Odogubitas. We're going to Odogubitas, Odogubitas, I got my mortality back. On this all Banako, going what's the surprise? Yeah, I just want to drink. Okay, what are ajụjụ na bụ a company nwe Odogubita enwe ka esi nwe mmanya onwe issue a ga-ebidogodu dịka osisi sọsa ajụjụ na shop a nwe ihe and the company a nwe that na a ga-agbakwa ha akwụkwọ all very simple very clear enwere ajụjụ ọzọ okay I know. 100%. And the watch ajụjụ and that's how I'm get very clear otu o si wee dị and ekwuru m okwu onye nyere ego ka a ga-achọ onye ji ego and that's onye ji aha emepe that platform and nwere route to play that is the question nyere people one day ebe m bịara na-ekwu ihe na-adịghị sure ya ebe m bịara na-ebu mara allegation ndị Igbo niile ahụhụ onye ọna na-eme ofu ihe so ekwu na this propaganda a na-egbu anyị nwanwụ ndị Igbo na-ebu m ihe na-ekwuru all those things a na-ekwunu ana m ekwu okwu na social media video na ihe ọ na m kwuru ama like i repeat ya ịkpọkwa m echi repeat ihe ya m kwuru ọ bụrụ na ọ n'iso na ndị bịa emuwo ka unu bring ya Okwuluora down na-ege ntị chelunu na propaganda for my voice ikwesị ịma area ncha abịa enwegbe onu ike na ahụ no ikwesị ije m this question ịma na ọ dị ịma ịdị rọba ije m this question ana m aka ọ dị akụkọ a anyị chere ndị Igbo ka anyị wụ ma ndị eji ego ha bụ Okwuluora niile ndị Igbo ka ha bụ
So I said now na mburu. I don't know onye are when they against ya. I like if I'm buying okwu na ama ore the voice Ọwụlụ na ọhọ so na ndị intention unu to bring Okwuluora down, because according to you now, ikwuru na ejekwu onye nyere ego with the help of Okwuluora, ndị admin nọ na that page. Now, ọ bụrụ na ọhọ na ndị si wee kwu n'iso na ndị their main intention wo bring Okwuluora down. The same Okwuluora ahụ ị na-ewojere ọnụ. Ọ na ịnụ ka VDM kwuru na Okwuluora gosiri ya series of conversation ya na Madam Flo na-enwe ebe ọ na-agwa Madam Flo ya kwuchi ya ndị mmadụ ụgwọ ha. Number 1. Number 2, ọ na ịnụ ha ka VDM kwuru na Okwuluora gosiri ya petition edelu a submit go to ndị DSS. Ọ na ịnụ ha. Then number 3, ọ na ịnụ ha ka VDM kwuru na Okwuluora na-eme isicha information supposedly a closed information. Some people agree they release that information outside. These 3 things, and the man no name all this effort. Who that particular person in to jail if you not supposed to na before a Madam Flo yeah, before a get to Madam Flo, it's so cool. I had to go to another. Before onye niile ego eri eweje chide onye niile ego. Now on no how can VDM kwuru ife niile all question ya asa straight. Okay, afọ m Okwuluora na mbọ ọ na-agba olo nwere ike mana o kwesịrị imekwu more effort, but all for gonwa no say kudu okwu ahụ ndị. Can you tell us more things Okwuluora supposed to ime? Okwuluora n'ego aha. So I na-ekwu ya based on ihe ikwuru. Ana m ekwu okwu ihe na-ekwu okwu based on ihe ikwuru. That enweghị gbasara Okwuluora na ha jiwa onye ji ego. No, I want to let you know that enweghị gbasara Okwuluora na that okwu a. So based on ihe ikwuru, so you get okwu a. More things Okwuluora supposed to ime. We want to hear you now. Tell us. Now, for the beginning, Ndi Igbo. Even so many people, other people, issue many people when we issue. Some people not like some of our people name. Be careful for Ndi Igbo because people are like use their own platform when bring their mother down. So here I will go to the best thing for the beginning. Be careful because of Ndi Igbo. So more. So for Goma now, Epita now, in the cool based on Hebrew. Now it's not when you bashar Okwuluora, not one Madam Flo. So I'm asking the question, I'm talking to you. I'm not talking to Okwuluora. I said it, and I still stand by Ifa Hunguru. Number 1, onye male ebe ọwụlụ na mgbe na agba Mr. Okafor Mbibi. Na-ebia jụọ m Okafor wezigbo mmadụ. Ngwa na Okafor wezigbo mmadụ. Based on my dealing with Okafor. Iwe je gba ya Okafor Mbibi. Okafor akwụghọ ụgwọ. Okafor ada agba ọsọ. Okafor ada eso. Ekpuchere Okafor police ọchụ na ọya bịaza. Iwe jụ na ihe eme all these things except na mwa gwara ụgwọ na Okafor wezigbo mmadụ. Achọtị okongo. Ịmakwa na ịchọtị mmadụ wo na sign on agreement kwuo yes. Chemebe chelunu. No so. I'm trying to put it in as much as not play to other, but I'm trying to help you now to have a good landing. Now, more no Okafor, no problem. You wait for your Okafor, baby. Okafor was the Okafor Abahoso, a hatch Okafor, Okafor changeable from Ebe Okafor. You will decide there. Me are happy general Okafor go, except to the moon so wage. No one as far as the male so wage, near the Okafor. If na nega hadolumba. If nega hadolumba. Ama ni vi na-ekwu olese na ndị ọzọ na anụmanụ na n'ife ọ na-ekwu. Ọ ikwu ya bụ okwu. Anụbeghị m onye kwuru okwu a. Amara ka ikwu ihe na anọ. So afụbeghị m onye extra ọ gakwuru Madam Flo. Ọ jụrụ ile ga na Madam Flo ego o nyere ya. No, because of no Okwuluora wee bịa. So mụ anụbeghị nke a. Emiti Madam Flo ọkọwa akụkọ
So akụkọ ọ kọwara aga like ime admin with that place involved. So when you na-ekwu shorty. So ihe bụ shorty awụ sọsọ be bịara sign or something like that. Enwe ihe na platform emepere. So na enwe sọsọ ndị admin no there bịa mee ya approve all shorty ka ọ bụ. So as is that shorty dị there. So now enoka video mukuru na ndị niile nyere Madam Flo ga na ha Madam Flo enoka video mukuru na ndị niile nyere Madam Flo ga na ha mabe Madam Flo na ha nye Madam Flo ga personally. Now let me ask you a question between Okwuluora and the Madam Flo. Kelo onye n'ime ha are supposed to be go the arrest or Madam Flo ejele ego ewochigata ego ko Okwuluora is na admin. Kelonye are supposed to read a clamor for his arrest between these two people. I don't like ime ikwu ihe nna mwa ya wụ na confirm Madam Flo na enyere ya ego ọ kwesị return mmadụ ego. So mụ agadi against that all the very njọ. So ọ gụwa ka nna ekwukwe so ọ na-ekwu based on ihe kwuru. Very njọ. Ana m ajụ. No, imagine no. Madam Flo, who do you think should be arrested between two of them? Enweghị anything ka two of them ha nche niile so far na ma agwa mmadụ ma onye nwe company ma onye rechiri ahịa onye ọ na dị involve mezie investigation ọ bụ arrest. Ke company na-ekwu which company? Assume gị contrast gị like as a platform or a company enwe ihe na-achọ ịmara now. Enyi litiri mee na mmadụ mepe group WhatsApp nwanne ka ife ụlọ ka ife mee ihe ka ọ dị normal. Emoye dị moda no. Normal law chere ka m bịa normal law now. Normal thing. Wait. Normal thing. Normal thing to you. No, a law. General normal law. Onye ọ na-ama ihe as a general normal law. Onye ọ na-dị civilized. Onye ọ na-dị. Kere ka m kwuchia na.